mgbe anyị ji agaghalị enelu anya n'ife gọọmenti na-emela anyị, mgbe anyị ji eme gịnị akọ akụkọ dị iche iche ife na-eme n'obodo anyị, ife na-eme na ndụ anyị, anyị atụgharị uche n'ime ife anyị ji bịa tata. Enwere ife ọzọ na-abụrụ alụmdi na nwunye na ala Igbo. ị bịazịa n'okpuru ọ bụrụ agbamnkwụ nwaanyị, maka na o nwere ebe ejelu gbaa nkwụ nwaanyị nwata nwaanyị, esemokwu wee dịliri nne, esemokwu nnekwute esemokwu dị, ewejuwa kedu ife na-ese okwu wee buli gbasalụ nwaanyị ibunye die mmanya nya. ịma na tupu di na nwunye agbaba egwu n'ebe a na-agba nkwụ nwaanyị, a ga-agbanye mmanya n'iko bunye nwaanyị si ya gosi anyị onye na-anụghị ka ọra wee malụ na nkwụ nwaanyị. mana ịma na omenala Igbo na the proper time eji ebulu mmanya ebunye nwoke na-anụnụ ụbọchị a na-eme ego nwaanyị, na ọ bụrụ ụbọchị a na-agba nkwụ, maka ụbọchị ahụ emele ego nwaanyị ụbọchị anụ di na nwunye, nke nna ahụ ceremony ụbọchị obodo na ụmụnna na-emezi merriment. mana the actual tradition omie una bosi a na-eme ego, bosi anwa ka a ga-agosi nne na nna na ụmụnna onye bụ di. mana o nwere ife anyị fụrụ na anya bụ ife anyị ji wee sị ka anyị bịa tata ka anyị kpaa anya bụ nkata, ka a malụ ma otu o si emebe oke ka o si emebe ogene. abịa m mgbe ụfọdụ ọ na-aga abịa ime ego nwaanyị, emecheche ego, papa mụtalụ nwa aṅịṅa mmanya ọgọlọ, mmanya ngwọ ma nkwụ enu, gbanye n'iko bunye nwa ya, bless ya nwa ya, wee sị ya gosi anyị onye bụ di gị. o wee buluzie mmanya wee bunye die, ọ dachi ya achọ ka a na-emesi ije chọọ ọnya, ọ na-agagharị asị nwoke ya zoo, ị na-ezo iwe ihu. mana ba ncha ụcha ka ọ dị mma, ọ iwe fụta n'anya ndị izo achọwa ya, ndị vidio na-ese. ọ bụrụ otu ọ dị na omenala Igbo, mana o nwezi iwe sele okwu na-apụtalụ n'obodo ebe ejelu nkwụ nwaanyị wee gbachacha nkwụ nwaanyị ka di na nwunye gbazie egwu. olugonu mgbe anyị ebunye mmanya, wee sị na ọ bụrụ nne ya ga-ebunye nwa ya mmanya, na onye tọcha anụ, na onye tọcha anụ. di girl wee sị mba, na ọda dị inye ga-agbanye mmanya, na o nwere onye ọzọ. amara mma ọ na-ekwu ya maka security, maka ndụ, maka mmadụ nwere ike ije n'igbo mmanya tii poison na mmanya, onye achọrọ agamniru ezinụlọ whatever. amara mma onye ka nwaanyị na-agbalụ, mana ba ncha bụ ibe anyị ga-ekwu ka anyị malụ the right thing to do. nwata nwaanyị wee sị mba, na ọpapịa ya agbanye mmanya, wee zọrọ ya. ụfọdụ na-ekwu na onye tọcha anụ, ụfọdụ na-ekwu na onye isi na ụmụnna, ụfọdụ na-ekwu na at the end of the day nke nwoke wee bụ ibe na-emenụ, wee solu tinye ọnụ na ọ bụkwa na ọ bụrụ oge nwoke bụ ele ya mmanya na ọdọ ọkụ ya. ọma mme na-aghọta okwu nnaba ekwu n'ife gbasalụ ịgba nkwụ nwaanyị. nna ma ọ bụ onye isi ezinụlọ
ma ọ wee nye isi obodo ịgbalụ mmanya gbanye nke nwaanyị si aja egosi anyị di gị. Kedu onye ọ dịla in the first place? Kedu onye ọ dịla? Maka mmanya ya aṅụ and ị na-anya mgbe ụfọdụ omenala bụ na agbaghị mmanya nwa na ihe aṅụ ya, mana duto na anaghị emezi otu kwesịrị. Even the man ebuili mmanya ama aṅụ ya ọgbagwuo ya n'ala were ego tiniko vuchigala unu. Omenala anwa o emerie, omenala anwa emerie. Ifu na emerie because na emegi adulterate. Mgbe na-ajụ ndị be anyị n'ịgba nkwụ nwaanyị ma ọ bụ ime ego nwaanyị, kedu onye ọ dịla ịgbanye nwaanyị mmanya ya je egosi die? Ọ bụ ndị oyi ka ọ dịla, ọ bụ ụmụnna ka ọ dịla, ka ọ bụ direct father ka ọ dịla? Ka anyị ghara ị na-emezi mistake a sị na ikwu amaghị ibezi. Ọ bụ na nne ya ka ọ dịla, ka erizi na o jidele nne ya. Ọ bụ na isi na onye tọcha anụ na the family, kedu reason? Ama nne na-agọta. Tony, ka anyị gbala egwu ka anyị anata. Omenala bụzi eziokwu, Igbo ekwelu ugwo. Omenala bụzi eziokwu, Igbo ekwelu ugwo. Omenala bụzi eziokwu, omenala bụzi eziokwu, Igbo ekwelu ugwo. Asị m omenala bụzi eziokwu, ewu ndị na-anụ olu. Asị m ezego onye ndị dakụ na-abịakwa. Egwu ụmụ ka m ji welu bịa. Asị m egwu mekwa amala sarile, egwu mekwa ọnụ ọna. Asị m omenala bụzi eziokwu, Igbo ekwelu ugwo. Omenala bụzi eziokwu, obodo Igbo ekwelu ugwo. Omenala bụzi eziokwu, omenala bụzi eziokwu, omenala Igbo bụzi eziokwu bụrụ ndụ. Alụkwụ si n'ala Igbo. Ọka nwụlụ nwoke maazị eze aka ejọfọ na-ekwu, Nwachukwu okike na aja anyị ji kwara ngwa ọrụ ịnapụta ndị be anyị n'olu na agbụ ndị ọcha ji oke ọbịa wee ke ndị be anyị nụ. Mere ndị iche ji wee gwa anyị si na onye ma ọbịa ọkpọkọrọ ma kewere aba ya. Eri Igbo jidewe ihe jide ebube bie n'ọhịa, were ọfọ nna ha magbuye n'ọhịa, were obi nna ha magbuye n'ọhịa. Eri aka Igbo bido n'ọnọgba ya ara, bido taba afụfụ, maka na ndị nna nna ya gwara anyị na onye bụ n'enyi ya enu ngwongwo na ngwongwo ya ọchịa ya anya. Asị m na ndị na-alụ ka fa mesịrị kwete, ndị na-esi ngọ na fa mesịrị kwete. Asị m na ndị na-esi ngọ mesịrị kwete, si na omenala bụzi eziokwu. Eziokwu ka m na-ekwu okwu ya, Igbo ekwelu ugwo na omenala bụzi eziokwu. Omenala bụzi eziokwu, omenala bụzi eziokwu. Ndị be anyị unu afụgo egwu ige elu kịta, egwu omenala. Ọ kọwalụ gị iwe omenala, mana egwu anwa ya abịa ọzọ, mana ama na ịghọta ife anyị kwu. Abịa na ịgba nkwụ nwaanyị maọbụ ime ego nwaanyị, kedu onye ọ dịla ịgbalụ mmanya gbanye nwa ya ma ọ gbanye nwaanyị ka o jee bunye die ka anyị wee mara onye wu die? Paul, ama na onye Igbo ka ihu abịa na be unu, kedu ka unu si eme ya? Ọkigbo mbem nakwa nnukwu okwu dị ihe. Ịma na ihe gbasara ịnụ nwaanyị abụrụ obere iwe.
ịghọtago ihe gbasara ịnụ nwaanyị abụrụ obere iwe nọ nnekwute njem abịa n'ịnụ nwaanyị dịka nke o nwegodo aka ịkọ na gbasara nkwụ nwaanyị na ime ego nwaanyị the property na ịnụ nwaanyị bụ mgbe anwa isi kiri concept nna m nwa ọ mgbe anwa ka a nụ nwaanyị nyanwụ mgbe anwa emere ego mgbe anwa adọrọ akịrịka achịta akịrịka achịgharị ya ọ mgbe anwa ka a nụ nwaanyị nke ọzọ a na-emezi ka emezuo agwazi ọra na eze na nke na-emego anọ mgbe anwa ka a na-ekwesị ibunye mmanya a na-ekwu maka ya ana mgbe ekwesị ibunye mmanya a na-ekwu maka ya kwụsị ịbụ ebunye mmanya anwa wee jụọ asịghị mgbe ahụ anyị ajụchaghị ajụ anyị ajụ sị na o nwekwe na onye nọba anyị nekwe ihe ọbịa akpọpụtaghị si nekwe ihe ọbịa isi ọkwa ka egwu anyị gaba n'iru ka anyị ghara azụ so mgbe anwa isi go concept anwa wee na-aga so abịazie wee mewezie niile a na-eme bọsị abịazịara ịbịa si na-abịa ime ego nwaanyị nke nwoke edu ndubere wee bịa ndube nke nwaanyị adọlụ wee baa n'ụlọ maka ime ego awụrụ a na-eme n'ilo nọ na mkpuke n'ime ụlọ ka a na-eme so wee bazia n'ụlọ anwa wee mewe ihe niile anyị eme achịta na akịrịka ọkwụ ya wụ ihe ize na ịnụ nwaanyị maka anyị ekpota akịrịka tinye n'egene wee agwaghị iwe ọkwụ ya so emechezie nke anwa wee lụzie ka emere onye na-eme ụlọ nke ịgbanye mmanya onye ya agbanye mmanya ịbịa mbụ ụmụ mgbe a na-emevie nọ mbụ waka dị n'isi ka a na-emevu ọ na-eme na onye isi ụmụnna ya agbanye mmanya mana duto etu obodo si wee kwụlụ na onwezi obodo amarakwụzịarị tu orobụzianụ ọnna mụ nwa ya agbanye nwa ya nwaanyị mmanya ka o wee jee gosi onye ụdị ọ bụ na nna m nwa nọrọzi achọ nwanne nwoke nwanne nke nwaanyị dị ọkpalala o jee bute mmanya wee gbee nwanne nwaanyị o wee jezikwa onye ụdị emechizie ndị a nke ọzọkwa nwụnọ mmanya ekwuru mmanya ya agbanye ma mmanya ya agbụ ma nke a ya aṅụ ma ndị aṅụrụ aṅụ ma ndị agachi agachi bịa na nke anwa ọkwa because of security a na onwezi onye ma obodo ebe niile si wee kwụrụ maka mara onye nwe onye ya ka eji agara abịazia duto na abịago mee ịgbanye mmanya anwa emeziri expose ọftazia n'ebe o kwesịrị ebe anyị na-eme because ihe ekwesịrị ime ewu ebe a na-eme ewu n'ime mkpu n'ime ụlọ anwa ebe a nọkọ iburu elu mmanya papa nwaanyị achịrị evulu mmanya ozugbo vunye nwa nwaanyị ebe anwa ovulu mmanya ozugbo chọọ di ya nwa ya nọ n'ime dị ọbụna na palọ ka anọ onye anọ n'ime dị palọ ovunye mmanya nke ahụ ka o bunyere mmanya nke ahụ ihe ọ gwara ya wụ dadi chigara n'iru nwaanyị afọkwa ewee bidokwa wee mewezie omenala do n'ime mana duto na a na-emeziri ụfọdụ apali afọ na field ụfọdụ apali afọ na ebe nna na-ama ebe nna na-abịazi mmadụ akarịa maka ihe niile bịara ebe ahụ ụrọma ncha ka obi dị mma ba na-abịa na onye dị etu a na-anụ di ma onye dị etu a na-anụ nwaanyị ụfọdụ bịa ka nwa ụfọdụ bịakwa n'ọrụ na-atọ ụtọ na onye a na-afụ so abịaza ụfọdụ eweziela egwu agbụchagodo uwe mmanya nwụ mgbe o eji wee na-agagharị ebe niile ọ na-agagharị ọ gagharịchazi oluzie nke nwoke ahụ ebe mmanya ndị abịakwa takwere achị anya aṅụkwana ga-aṅụkwa nke gbakwa ya na Jizọs menye wa ụfọdụ a na-azụkwudo ezo ka esi maka mgbe mbụ na ụfọdụ na-aga abịagodo ọgwụ na ọ chọrọ ịrụ ya ome ka o susuru kọpụ n'ọnụ jikwe nwa ya na mana nwa awọzi ehiri n'ime n'iru ọbụla ofe so ibe kpatara ya nke ahụ ọbụla na ize ndụ nke kpata nke ya vie mmanya awụọ n'ala ọ dị mma ize ndụ bụ ife kpata enye nwaanyị ebunye nwaanyị mmanya o ji ebunye di ya aghafu onye good ife dị mkpa kịta ebe a bụ
kedu onye kwesịrị ibunye nwaanyị mmanya? Ọ dị very simple. Onye kwesịrị ibunye nwaanyị mmanya, onye kwesịrị ibunye nwaanyị mmanya bụ nne ya. Nne ya evunye mmanya, mana ọ bụ na nne ya nọrọzi nwanne nwoke ụdị ọkpalaba evunye mmanya. Ọ bụrụ na dị ọkpalaba na ozukwu nwanne nwoke ọbụla manchasi n'ofu afọ wee fụta ya evunye mmanya. Mana ọ bụ na azumi na-abịazi na-enwerezi nwanne etu ọzọ ọ dị etu a ebe na-enwezi nwanne ịghọtago na onwezi nwanne nọ ma ọ bụ nọ nke onye nọ n'ọrụ a enwere ike amalụ ajọ nke nwaanyị nke nwaanyị ahụ na-ajụ ọ n'ime bere ahụ ọ mara onye ọ chọọ ka o bunye ya bụ mmanya. Okay, ndị be anyị ga-ene ntị ọfụma unu response. The important thing bụ na onye ọ dịl ibunye mmanya bụ papa nwaanyị afọ. Ọ bụ na papa nwaanyị ahụ nọrọ enwe nwanne nwoke ọ bịa bunye. Ọ bụ na nwanne o nwere nwanne nwoke atọ a ga-enweri nwanne nna nke nwaanyị chọkwa maka nwanne nna niile. Anara m ekwu ibe nwaanyị achọ, ana m ajụ kedu the right thing ekwesịghị imenụ. O nwere onye nwere nwanne n'ụwa, a ga-enweri nwanne. Ọ bụzi na onye anwa wee onye wee suspect ọnya na-eweta ịghawu mmanya na mana ọ dị mkpa na ije n'ọra ka anyị jụọ. Kpọọ m 09049560826 ịkpọ m na ya nọlị, ma ọ na-ịkpọ na 07065381320. kedu onye mụ na ya nọ ka ebe isi akpọ? Gwa mmiri esi m mmiri were akpọ Erigota Anọcha Local Government. Gwa mmiri ekere eme ngwa gaa n'iru. Anụrụ m ihe unu na-ekwu. Ịma na ka ị na-akọwa ibe a o nwekwara ibe fọrọ m ya nụ na-asị na omenala Igbo. Ịma na mmanya nwa nna m nwa ga-agbanye nne ya nwaanyị o wee buwe jegosi onye bibi ya. Na mbụ a ga-agbatagodu mmanya nwa mma nke nwoke nne ya bịara anụ nwaanyị ma ndị nwunye eji okwu n'ime ha ya abịagodo ṅụọ mmanya nwa maka na ọgbanwa bụ mmanya nwa wee bịa dịpe wee gbarụ wee buzie nke nwaanyị o jee gosi onye bibi ya. Ya ife ọ na-ekwu bụ na ibutelu mmadụ mmanya ma ọ bụ ibe a na-eri eri ya. Okay. Hello? Okay, ọ bụgo. Ọ dị mma. Ife anyị na-ajụ bụ kedu onye ọ dịlụ ịgbanye nyawu mmanya? Agbanye dị mmanya ekwesịghị ịghahụ ya aghahụ ka ekwesịghị ịṅụ ya aṅụ. Maka aghahụ onye ọ bụrụzi omenala anwa ka a na-eme. Ọ bụrụzi omenala anwa maka mgbe ụfọdụ na awala ọjị tụfuru ana nwekwere ndị atụfuru ya. Nwe ndị atụfuru ya. Kedu onye mụ na ya nọ? Ngwa gaa n'iru. Ama na mmanya ahụ a na-abụwa onye mmasị ndị ọnụ bụ mmanya ọkụ ọ ndị mmanya akwụkwọ ọ na-esi nwanne katọn ya anyị na-ede ego 1 gallon mmanya ọkụ ahụ ọ bụrụ anyị ana ndị ọzọ na-esi nwoke nwa ọdụ ọbanye mmanya maka ajụjụ eji ọka na-asa nhapụta ndị ọzọ. Ọ bụrụ na ọbanyeghị mmanya onye nwanne ya nọ ọbanye mmanya, ọ bụrụ na nwanne ya nọ achọrọ ka ha ga-adị ofu aha onye kpatara m
ọgbanyem papa ga-atụ ụfa na ata na ọ dị mma daalụ onye kwuo ozelu ka ndị ọzọ nwee ike tinye ọnụ n'okwu ife anyị na-ekwu bụ mmanya a na-agbanye nwaanyị kedu onye ọ dịle ịgbanye ọwụ nne ya ọ bụ nna nna nọrọ nwanne ya nwoke o kwesịrị na ya asị onye tọcha anụ na ụmụnna ma onye si ebe ọwụ na osine si na ọwụ okenye kedu ebe mụ na ya nọ ụtụtụ ọma kedu ka esi eme saịdị anọkwa nna gaa n'iru biko abịa na ihe unu wepụtara ịnọzikwa ya anyị na-egekwe ọ nọzikwa ya ọ dị ka itire kaadị wee kpọwa kewa arụ ka itinye kaadị mgbe ụfọdụ anyị jee n'ebe a na-agba nkwụ nwaanyị elo daalụ sọ eze ọdọgwu eze nwata amakwana m ebe asụfuru ya Moses na ọkaigbo si onye nwa na-ezu eri ọwụ ewu onye ị na-achọ onye gị na ya nọ n'ụlọ ihe ụdị akụkọ dị ya nke a nkacha ewute m ege na ya gwodogo ụmụtachagoro ebe 2 or 3 children ka a gakwa gbu ya mma ya n'ọra ịkparị ya kwụgharịwa na ya na-achọ onye nna ikugoro na-adụwa ọ na-achọ chie na aka ya nna m a na-ekwueri ndị mmadụ oge ma niile si ike akpata ekesara nna daalụ kene daalụ na ọ nze eze nwata na ekene eze nwata for me na ọbụla for me na nke ọka mmalụ mma nna maka ndị osochi egbu onye isi ụmụnna ma onye ezi ewe ya emeri ya ka dobe ya ahụ na nke ya ka anụrọ nke ya na-akwa ọka nwedị onye bụtatalụ nke ọka ndị anọrụ ka nwa onye ejere ọchọ oge ya bụ ihe ọta ojewelu so for me ya na assistant ọfada daalụ nze eze nwata kedu nnọọ ka mmadụ ya esi bata be mmadụ si n'ọnya ka ọ dịle n'ọnya wee okenye n'ọnya ya agba nwa mmadụ mmanya ọwụ ọ na-eme o nwere dị na ya nwa akpa ekechiri ọnụ o nwere dị na ya nwa akpa hello ọbụ ebube chukwu ekene m ụtụtụ ọma isi wara ọjụọ ya wọgbuola ihe kedu afọ anyị na-ebe isi akpọ m onye na-akpọ gị nwa akụ na osi mara a na-akpọ gị nwanne m gaa n'iru ya udodi ana m ihu m ekwu ihe m mere na ogologo okwu adịghị n'ụkọ mgbede onye ihe adịrị bụ nna m nwa ka ọ dịrị ịgbanye nwa ya nwaanyị mmanya ọ ka isi emekwu na adazibe anyị ọbịbịa na nna anọrọ o nwere ike chọba nwanne m pịa etu anyị si eme ya ọ dị mma daalụrị nne ngwa ọ bụ n'obodo gị na a na-eme the other way round call us let's know kedu onye nọ abịa na mmanya ahụ a na-akpara ada ọ na-ebute ndị bara ubi bikọs na ndị a ndị ọdịnala ma ndị a na-esi na agụzi omenala amamata emeghị esi ife ọ na-ebute daịret ife ọ na-ebute na nkwụ ahụ erite ahụhụ gbasa mmanya ma emeghị esi ebe daalụrị nne ọ dịrọ nke aghọtacha ma ibe o kwuru anyway kedu ebe mụ na ya nọ kedu ebe mbata bịa Arụkebeze Arụkebeze na-akwa eze ihe ahụ ya ka a na
ọkpụkpụ akara nna ka ọ dịrị ọ bụrụ na nne ya nọziri nwanne nne ya abụọ enyegoro onye ọzọ ọrịa ọmụnne ya ma ọ bụrụ ka ọ bụrụ nwanne nke nwaanyị a na-anọ ọ dabara ka adị eme ebe anyị abịakwa na nke a na-asị akpa onye oji emekwa na ebe na onwere onye a na-esu mmanya ọcha ọnụ gba mmụwa onye tisi ọnụ ọchara ka eche n'ọrụ na-emeghe emeghe ka na-efe ọbụ ya ọ na ọ na-arụ ya na-arụ adị nwunye yere ka mmanya tinye n'ọnụ ya a na na vidio were agbata mmanya n'ọnụ iru ọha adị mmanya ndị agha nke gbara nkwụ ma ọbụta mmanya eke echiche ahụ na ya anụgo dị edikọ ọ nwoke ọ na-anụ nri ya mgbe mmanya ama mmadụ anyị ga-akwụ eze ọ tụgara abụ mkpu elu $2 na-echesa nye nye ọ ya bụ onye ọya bịata ọkọkọ ọwee mmanụ okweri ma ya bụ mmadụ ya nye ndị mmadụ so onye ga-eme ya abụ ya mmanya na ọ bụrụ ma nke a na-atụ na ha akpụ egwu anụ ya bụ na ọta onye nche ọta bụrụ na ekiri nchekwa ọ dị mma anyị aghọtago m ihe ọ na-ekwu ọkọnkọ nọ nna m nwa onye ọ dịrị ndị nna m nwa ka ọ dịrị mana o nwere ka o si kwu na nwanne onye ahụ ọdụrọ correct o kwesịrị na ọ bụrụ na nna nọrọ nwanne onye na-agba nkwụ nwaanyị anọchigo anya yes kedu ebe mụ na ya nọ ekene gị mami na n'ihe m na-ekwu anyị na-anụ ife na-ekwu ọfụma mana onye ọ dịrị elo anyị na-ekwu anyị na-anụ ihe na-ekwu kedu ebe mbata daalụ ana m ekene kedu afọ anyị na-ebisi abụọ afa mbụ ọ dịrị chukwu ama from ụmụnze ikenga ụmụnnaka daalụ so ihe m na-etiri anya okwu anyị wepụtara amakata ka omenala Igbo si wee dee bụ ihe ọbụla na gara dị na-aga abịa na-agba anyị ya ọ nnekete nna ahụ mụrụ nwa ahụ n'ihe ga-agbanyere ọbịa nwoke mmanya ka ọ banye di ya deelu ọ bịarie mmanya ahụ wee banye di ya ọ gọzizie ha abụọ ọnwụkwe nna nke nwaanyị ha nọzie bịa kpara ya bụ nwanne ya nwoke ọrịa n'ebe ahụ agbanyere ya mmanya abanye ọkwa na-emeghị nwoke nọ na dị famili ahụ ihe eji emezi iwu nwanne nke nwaanyị ahụ ọnwụ n'ikwu nne ya wuru n'ụmụnna nwụọ nwanne ya nwanne ya nọkwa ebe ahụ gbara mmụ ya banye ibi sef na ebe ahụ ụlọ ahụ a ga-anọ wee mee ya bụ ego ọ na kọmpand ha ebe ahụ ụlọ nna ya ma nna ya gbere ụlọ ma ụlọ nna ya rụrụ anọ ebe a agaghị amara kọmpand ọzọ wee kwuo ụgwọ isi nwaanyị ahụ otu a ka m si wee ọtụ isi eme daalụ deje ibe anyị unu ka o ji ara kedu nke na-eme na saịdị gị maka na ọ dị mkpa na anyị maalụ ndị ọ dịle ma ọ bụ onye ọ dịle ịgbanye nwatakịrị nwaanyị mmanya wee si ya jee gosi anyị di gị ọ bụrụkwa jee chọọ di gị nọ jee gosi anyị onye na-anụ gị kedu onye mbata bịa okigbo lele abụọ amaghị m na anụ ihe m na-ekwu very well ọnwa akpọ ka m were na ị na-anụ ihe m na-ekwu onye ọ bịara ibunye adịya nwaanyị mmanya wụ onye a na-agba nkwụ nwa ya nwaanyị mana a sị na ọkwa mba na-achị n'onu ọ bụrụ na be anyị bido na mbụ ka esi enye ya na ụmụnna m wụ onye kpọtara na ụmụnna mana o dipendị na agrimenti maka na onye na-anụ nwa ya nwaanyị nwere ike si onye isi obi na ọnya ya ebunye nwa ya nwaanyị mmanya na ndị a na-eme anaghị eme ya na nzuzo ihe a na-eme o nwere ike kpọta one boy
gbapụta mmanya ọ gbapụta mmanya nye ọ gbapụta mmanya ọṅụọ na onwe ya ọ gbapụta ọzọ nye nwa na onwe ya wụ onye isi obi ọṅụọ ewee gbata mmanya kpọọ ada ha nwaanyị bunye ha mmanya bunye mmanya ka o bunye di ya ọ ka anyị si eme ya a na-eme ya n'ihu ọha na ndị be anyị ejikwu nsi eme ọjị ọya wee pasta mmanya pasta nsi anyị anụbeghị ya na be anyị naanị na n'oge na-ekwu ka nnewe ndị ike ri ọnwụ ọ dị mma Paul ọkwa ịghọta ihe onye nke o kwuru na ndị ike na onye tọcha anụ na ndị ike ọ dịrọ nka tinyegoro egwu we're off. Ha gakwa n'irukwa anyị na Jizọs aweta na-enye ego wee sị ka njọ gị dịka nwafọ Igbo nwere ala n'ihe ọkụ. Jizọs a na-enye ego onye na-achị gị taa bụ onye Muslim ọ bụrụ onye Jizọs ọ ka gị mma. Onye chịbụ ga-achị bụ Buhari Muslim ọ maghị onye Jizọs ewee gwa gị na Jizọs na-enye ego wee were Jizọs kewaa ọtụtụ ezinụlọ mana ihe nna nna anyị gwara anyị n'aka aja aja na-ebute ọnụ mmanụ n'otu isi dowe ute gị ka ị ga-esi wee nọ ndụ. Ihe ndị mbụ na ndị egede gwa bụ onye yakwana nwanne ya ọ bụrụ na ọkọ ka ọgụ gakwuru mmadụ ibe gị ka ọ kọọ gị ọkụ anụmanụ ya gakwuru ka osisi mana taata ụka kewere n'anya ewere n'agha Jizọs kerisi anyị wee gwa anyị onye ka mmadụ uwe apụ inyelu mụ na gị aka ma ọ bụ na Jizọs enyehụla anyị aka ị ga-eji fụ na ndị ụkọbịa bụ ndị oshi. Onye na-agwa gị na ọ nwere ya mmadụ ụwa pụrụ imele gị jere yọọ mmadụ ụwa ana enyi ya ana ọkpa architect mmadụ ụwa o wee see plan chọọchị o wee kpọọ building engineer mmadụ ụwa e wee gbuo foundation chọọchị. Hello? Anyị na-eme mmọnwụ ndị obodo anyị na-eti mmọnwụ Chidozie Nwangwu bụ onye mmọnwụ Asịmakwa Akwụkwọ bụ onye mmọnwụ anyị ga-ahazi omenala ọkwọ na ụgbọ ụka ka m bịa na anya anyị na-abụ ife niile mana gị na-egotu anya fụrụ dị ya azegbe belu gobelu kebele ebe anyị si n'ozu bere na-agba n'ọdị ezie ebela fọrọ si dị ndị afọ jụla anyị ka na-agakwa n'iru na Anambra Broadcasting Service anyị na-akpa maka ife gbasara agbamnkwụ nwaanyị. Kedu onye mbata bịa mmadụ ọgwa n'ụlọ ọ dị mma ihe nchọrọ iche eme bụ na onye nke izizi igwe ụzọ okwu egwu kwụtara ego mmiri ahụ so mana onye ọzọ nchọrọ imegide achọrọ m nlachara ọdaba elu onye nchọrọ nlacha m bụ na ọ ghaziziri mme n'ụwa kịta and onye ọrụrụ mme n'ụwa bụ na ụdị ndị Igbo ji eme bụ onye isi nna na mekere then onye isi nna ahụ na-ebie mmanya obi ya na-adị ọcha mana otu ya si gbata kịta ọkwụlụ bụ nna m nwa direct na-ebi ọzọ mmanya then uwe a na-ebi mmanya ọ na-ebi ya mmadụ ọ na-amụtara nwa mgbe ọka nri ya ogbu obi ma ogbuo nwa nwaanyị ma ogbuo na-amụ nwa nwaanyị ọnyeribe na-eme eme so mere ọ na-eme mma ka ihe ndị a na-abịa onye na-abịa kwakwụrụ onye na-ajụ iwe na-akpa bịa ka o mechacha onye na-abịa mmụ nwa onye mere mere ji bụrụ nwa onye na-amụ ibi so abịaza ndị ma mma agbazi ya ọzọ ọ bụta na nna onye ahụ na-amụ ibi anwụrụgo emaje na onye ya-ebie mmanya bụ nwa nwoke direct onye watrọs mma mmụ mma ya ebie mmanya ibe okwu m na-aga kịta nwa bụ na ọrịa adịghị n'ala Igbo riri nne nye alụ
ndị be anyị na-akpọ ya alụ emume. So onye ọbụla na-eso onye ọbụla mmanya di ya bụ onye a na-amara ọbụla ibe ọbụla di ya gị iburu na ekwesị ozugbo onwere na-etinyere di ya n'ọnụ onwere na-emere dị ka emeghị n'ihu onwere na-agwara nke onwere bụ ọbụla di ozugbo mgbe akwụsị onye direct were ego tie na kọpụ jee were ego kọpụ jee na blesi jee di na nwunye na jee nọdụ mmemme eje mmemme. So ebe ogwu na-eje na bụ onye nke izi ikwu okwu bụ onye gbalịtara ha n'ime ọrụ ya na emegoro ọbụgoro redio ma nche na-ekwu okwu onye ekwụsị nke onye ekwu nke mana the first person ikwu okwu gbara amadi na-atụ okwu onye ekene ngị Deje o kwuru ọfụma Paul etu ọ dị kịta n'ala Igbo a ifugo kịta na most places nọ nna ka ọ dị a na-ekwugwe na mgbe gboo na onye isi ụmụnna onye isi obu ka anyị makwala onye ọzọ kere mụ na ya nọ go ahead go ahead my brother. Biko iwu na-esoro mara ezigbote mma nke izi hụ na ewere na omenala isi abịa were bụ isi omenala anụ nwa dị na nwunye dị n'ala Igbo ije chọọ nwaanyị ije chọọ di ya ọdịbụ adị ọ bịara abịa. Nke ịbụọ ọnwa ọchịchị ahụ na-eme achọcha hafuo mmanya eji agba ndụ anụ ndị na nwunye echi n'izu na-abịa je ha amaghị eji ebutezi ya sụ ga-agbasa nwoke bịara anụ nwaanyị nwere mmụọ nsọ ya bụ nwaanyị a na-anụ nwere mmụọ nsọ elu andị oge ọbụla a ṅụrụ mmanya anwa ka mmụọ na-aba nwa jikọrọ na agbamndụ anụ ndị na nwunye abịazie n'ajụjụ gị onye ọ dịrị ịbanye nwata nwaanyị mmanya bụ nna nwata nwaanyị maka na ọnwụnwa ya ka ọ na-edu ụlọ ngozi niile ọ na-enye nwa ya dị na mmanya nwa onye ọzọ agaghị abịa mere ya be ya. Nke ịbụọ anyị jụrụ mmanya ahụ ekwesịghị ka emee ya ihe flas flas na mmanya dị n'etiti di na nwunye ekwesịghị na a ga-aṅụ maka o nwere ihe ndị Igbo ji dere ya dịka omenala mgbe omenala ahụ were na-adịgide esi abịa ka eji wee tụrụ ya ma ashebi na nke a na nke a ewebatazi ihe adịbụghị m were nwa ya ihe ahịa amaghị ife ọnwụ ekene m unu ọ nwoke anọbeghị ka ọ dị ụlọ ọgwụzie na nwoke anọghị ndụ na-eyi afọ ahụ adị na-akpọta mmadụ ebe ọzọ ebe ahụ ka ọ ga-esi wepụta ekene m na-eme ka esi na-akụrụ isi ọfịa ọ dị mmadụ alụ nna ochie Paul kedu ife inwe ịgwa ndị be anyị n'ife gbasara alụmdi na nwunye a? Nke mbụ, kedu onye ga na-agbanye mmanya? Nke abụọ, mmanya nwa ga na-aghafu ya aghafu west maka na ọ mmanya ka ọ gịnị a na-aghafu ya nwere onye chọrọ ịṅụ ya. Nke ịtọ bụzide dị nkwụ nwaanyị proper a na-agba ekwesịghị ị na-ebunye mmanya na ya ebe ebunyego mmanya n'ime ego. okwu dịka okwu na mbụ ka m na-ekwukwe na onye kwesịrị ịgbanye mmanya onye kwesịrị ịgbanye nwa ya nwaanyị mmanya n'ebe a na-anụ di na nwunye bụ nna. Ọ bụzi n'ebe nna anọrọ nwanne nke nwaanyị agbanye ọ bụrụ eje chọwa onye isi obo ma onye isi ụmụnna maka na o bughị na-ene anya dị aghụghọ. O nwekọrọ na Mr. A n'ọnya wụ onye isi ụmụnna ma onye isi obu ana ọ mụta ụmụ nwaanyị rinne ụmụ nke ya ka anụrọ. Mr. B onye nwa ya na-anụ di nke izizi agago nke bụ na-aga almost na ụmụ ya niile anụchago di. O budo aghụghọ nke Mr. A asị oke ọkwa ka nke efecha aka nke m nọzi ọka oziala nna ya anụ kwada ntọ na na-evunye mmanya nwekwa nke m evukwe dị ka evi nwa nke m. O budo aghụghọ o nwere ike mezie onye nwe ochewe iwe na-enwere isi na ọdụdụ. So ọnya ka o ji edo mkpa wee ka mma na nna m nwa nwa ga-eru mmanya anwa wee mee gịnị wee vunye nwa ya nwaanyị ka e wee na-eje. Nke abụọ, ajụjụ nke abụọ bụrụ ịghasi mmanya anwa. Ịghasi mmanya anwa adọrọ mma maka na ihe awụ ọgbụgba ndụ ka a na-eme a na-agba di na nwunye anwa ndụ ọkwa n'ebe ahụ akwụkwọ ka agba ihe anwa ọnya wụ the main thing because o nwere ipekwu na Bible self
agwara gị na the main thing marriage bụ nwoke ije seek consent of the parents of the bride. Onye marriage na ijekwulu nna nke nwaanyị si ya nekwe na ifuru nwa nwaanyị na-ịchọ ọnụ ya, unu akpa alụ kpachara alụ, ọ dabara unu abịa gaa kịrịka mee ego ọnyanwụ nnụ nwaanyị. Ndị ọzọ a na-emezi ozi all ceremonies ka ndị ahụ kedu onye nnọbụ ya? Igwe ọ na-ekwu asụ ndị ike akpọ ndị ike ngwa gaa n'iru. Ekele m atọpikụ n'ụzọ dị mma. Enugwu ya nna m mụrụ nwa ka ọ dụrụ ịgbanye nwaanyị ya mmanya ka o gosiri na alụ ya. Mana abịa na omenala nke ndị be anyị bụ Igbo na Ebonyi steeti. Nwere ka anyị na-ebezikarị na onye okenye ịgbanye nwaanyị mmanya ma nna ya nọ ndụ ma ọ nọrọ ndụ. Onye uche okenye na ngwu ahụ ọ dụrụ ịgbanye nwaanyị mmanya, o jega ahịa chọta di ya, na di ya obere di ya mmanya ya na-esorokwa nna ya ahụkwa ya, onye okenye ahụ dị ya mmanya ahụ ya bụ mmanya kwa. Onye okenye ahụ ejide ya bụ mmanya n'aka jidekwa nwa gọcha ọfọ ime ọ ga-agọ wee ṅụọ mmanya ahụ. Onye okenye ga-aṅụ mmanya ahụ nwoke obere wee nye nke nwoke bịarịta nwaanyị, nke nwoke abịarịta nwaanyị ito ya n'ọnụ nwere ike kọpas tụọ ya n'ala ezi n'ime ụlọ ebe ite nne nwunye ya dụ idebe kọpụ ahụ. Omenala ahụ ọ na-esi ike, onwe ihe ntụmegwu adụ na be anyị. Abịazikwari na ọ bụrụ na nwaanyị ahụ amụgo nwa na bela bifo ebe o nwere omenala dị iche anyị jikwa eso ya. Ọ bụrụ na nke nwoke mebiri nwa ahụ, o nwere omenala na-anyị eme bụ ime ya imecha ya nwaanyị ahụ nọgidegide aka ma ọ bụ mmazi agbapụ ebe ọ sọkwaba nọrọ mbọsị ọ bụ nke nwoke ọ lụọ nwaanyị onweghị ike ịmụta nwa na awụ mbọsị matara be nna ya ahụ mere omenala ahụ. Ọ bụrụ nke nwoke ọlụkwa ihe ọsọkwa nọ na nwaanyị nwee ike mụrụ nwa chọọ ka ọ dị nwoke na nwaanyị otu mgbe ọsọ ga-anatakwa be nna ya ahụ mere omenala ahụ nna ahụ wee aka ha ota ego n'isi ejibago akwa ọfụma. Onye okenye ahụ gọrọ ọfọ anyị na-anọkarị n'ọfọ ahụ na-ebelivu ya onwe ya ka o si bịa achọpụta ebe na ọhụrụ ya dị na-alụkwa nso omenala anyị ka na-arụkọ ọrụ n'okwu dịrị ebe tụwa. Daalụ ọkwa ịghọta ife okwu. Onye ma ọ si nọ from Ebonyi steeti o ekwuo nọọ ndo onye okenye ya agbanye mmanya n'Ebonyi steeti. Ọ dị mma. Kedu onye mụ na ya nọ? Hello, ụtụtụ ọma. Daalụ. Go ahead. Ada ekwu okwu nna matara nwa ga-eji ịdanye nwa nwaanyị mmanya ka egosi ha n'ọrụ ndị ọ bụ otu dị ebe ejighị gbagwe n'ọkụ nke ahụ daga eze na ọrụ ebe nna ama ha ejije nwanne onye ahụ nwoke agbanye mmanya ahụ ọzọ na ha ọrụ ha nwanne nwoke nọ nke standard ịgbaa na ha ga-esi ejizi ma ụmụnna ha trọs ọ na-akacha ezi na onye okenye na ụmụnna ha ga-esi ikizi ka ọ bụfụ mmadụ kwelu nke ahụ okwudokwu na ofu ihe dịzi na ya bụ mmanya ahụ a na-agbanye dịka n'anya nke m ebe m dịka ndọfụ na ọnwa ahụ zandị ya ọwụ na bikọs ebere nne m na ha esi emedatin onye ọ na-agbanyere ya bụ mmanya ka ọ panye di ya apanyekwa mmanya ahụ mmanya ahụ ma ọ bụ na agbanyere ma ọ wụ nwanne ya nwoke ma ọ wụ onye edapesịrị finally apara mmanya ahụ gbakwuo na di ya ji ha nwere mmanya so na-esi ojizi ka ezi uru datin bara isi like ihe dị mkpa n'ebe ahụ ime isi nwaanyị so nke a na-apanya mmanya ha ọ dịghị m gwadịbụ mbụ na ndị Igbo anyị akwụkwọ na ndị Yoruba ka ọ na-ejizi adapụ ya so because a na nwere uru ọ na-aba ọkwesịghị ka agbapụ ya o jere ọsọ ọsọ ezi sie ese ịkpọsiri ọtụrụ
ahụtụbeghị ahụ mba ga-esikọta ka ọ na-agbapụdo mmanya agbapụ ọhịa na-ekwu. Daalụ nne, anyị ga-achịkọta ya. Ife dị mkpa ebe a bụ na ife ọbụla a na-eme nwere ibe ọ na-esignify. Ịgbanye nwaanyị mmanya si ya bunye di ya ọgbụgba ndụ ka ọwụ. And mgbe ụfọdụ anyị na-neglect certain things. Onwere onye ma onye so wele emebi marriage, most of the marriage nowadays, because na ya days mmezi iwe n'usoro. Ọ na-agakwa na-agbacha nkwụ nwaanyị anwa before na akpọ mmadụ nọ anọla na akpa nkata dulu nwaanyị hand over to the father, not even the young man. Oh, the father. So ka uche anyị dị ya polo nye ndụmọdụ. Dịka anyị si ekwue no biko dododo nwoke mụ nwa iko to be on the safer side, nwoke mụ nwa na-agbanye nwaanyị mmanya, ọgbanye mmanya obeje chọwa onye ụdị ọkwa na ọgbanye mmanya ahụ olukwe nyanwụ nke nwaanyị eme gịnị aṅụ buru wee panye die na ọkwa na-agbanye mmanya epara elu ịmara enwawo nwaanyị imetụ okwu ọnụ na-agha uwe ya egwu onwekwe nyanwa ọgbụgba ndụ ahụ aka emerie bikos ọ nọ ọnọdụ ka ebe a na-agbanye ring mmanya na-ekwe nkwa n'elu ọta nke gị nwanwụ nwoke kwuche nke egbe nwaanyị akwuche nke omegịnị ọgbanye efe mmiri nsọ wee sales anyanwụ marriage. So n'ọnyanwụ marriage ahụ ka a na-esel mgbe anwa nna m nwa ji wee bịa si nwa ya nwaanyị na mmanya a na-evunye na ọ ya abalị gị ji ezukọ anyị onye bụ di gị ka anyị wee gaba n'iru n'ibe anyị na-eme. Mgbe okwugo na ọ ya abalị ọgbụgba ndụ ka a na-agba ọ iluo ime gịnị iwu buru nyanwụ mmanya inyekwe di gị di ya eme gịnị ọṅụ buru nyanwụ mmanya ṅụchafụ ya. Onwe ndị nke nwa na-akwa ezuru sef onwe ya agbere ị na-eche na ọ ya aghasị ọkpọdị ya isi kpọdofu iwe na-achọ ọzọkwa si gbatakwuo. Nwee ndị na-eme n'abịa omeye aghachie ọzọkwa nwụ na ma n'oke ọbara ụka enweziri ụbara ụka enwe bịazi mee ụfọdụ ihe ụfọdụ si na ha na-azị aṅụ mmanya na-aba n'anya anaghị aṅụzi mmanya na-aba n'anya no problem, mana ihe amadebe ewu nọ that bond ka ọdụ ọ bụrụ a na di na nwunye na nna m nwa na ndụ bịa enu kpebiri n'obi si nọ ka e were wine wee mee nyawo ịgbanye mmanya anwa ọ dụgo binding ọ bụgo that bond anwa ọgbụgba ndụ anwa so si were eme go. So biko ka anyị mara ya ka egbe na-aghachizi mmanya na amara na ya kpatazi aghachiche mmanya ihe nwa gakatazi ya asị na marriage nwa akwụsị ọdụ ka mgbe aka akọrọ anyị maka nke enwe ime ọka na mana ọka anara eri enwe ịghọtago. So oluzie ebe a na-eri nri nwana onye nwa mara na owu obodo o ji eji eri iwe ọ mara na anụ enwe ka eji wee tinyewa iwe padị abụọ olikete tiasịa na nwe enwe ọsị mba okuru mmiri megịnị gbụchawa ọnụ ya gbụchacha ọnụ ya gbụfụ isi na ọma akwa na ọdụ sọrị nke ọzọ si ka olivezie na omegogịnị na oliverego olu mgbe owe ya abịa gbuo onye egbu onye si ka abafịa na ọmara chize nke ọzọ ka eme gịnị ka egbuwezie na egbuwerego. So ya na-ekwu biko ka ama na onye nwe omenala dị mkpa enyeghị mmanya ṅụọlụ mmanya anwa nye di gị na ọ ya abalị anyị. Daalụ. Thank you very much. Ndị be anyị unu anụgo ka o ji ara nke mụ bụ na ife ọbụla asị unu mee ya ọbụnagodo mgbe a nọ n'ili oli na Galili nne anyị dị asọ pụtara gwa ụmụazị Jesu onwe ife agwa unu mee gịnị unu mee ya maka na ịmara ihe na-emenụ anụ nwaanyị echi niile na-agbasa si meweke na omenala ama enye ọfụma mee ya otu kwesịrị. Ekene m unu ọkwa nwanne ya Satọde Goji ọkaigbo eze ga-abụ ilemana onye ga-agbanye gị mmanya ị ga-eje bunye di gị bụ onye papa gị ma nwanne gị nwaanyị
o si kwesị ekwesị ka o wee bụrụ mmanya a ga-aṅụ aṅụ. Izu ụka ọzọ anyị ga-aga natakwa. Anyị nọ na Anambra Broadcasting Service. Udo.